ọ bụ ebe unu tiri akwa ndị ka m na-egbu ihe n'aka ibe a ka o jide ya n'aka ka ọ na-ejide ya ka ihe ọma na-esi ya na-abịa mgbe ibe anyị nwa bụ ọgwa nna ya ka m ma ọ ka ma nyanwa ka bụzi nna ọra niile eso m bụrụ nwa ya ibe anyị biko ka enigbo ọgụ onye bụrụ ibe dị mma nwere ya ibe dị mma dị mkpa ọgwa na-enye bụ ma ịbịa bụgo bifọ mgbe i tiri egwu gwa m na itiri egwu ngwarị gị ọjị wee sị ugwu ji emere ya ka ọ pụta ka anyị mezie ka ibe mmadụ nke nwa bụkwa ego ọjọọ ọzọ m na-awa n'aka m nke erigakwa jidekwa nke a n'ime ya ememe ri nne n'ọnya ya bụ nwaanyị agụtụ egotu ya ihe ejekwa studio kekwa ọzọ ihe a na-eme bụ ka ọtọ m ụtọ na-egbute onye akọrọ ya ụtọ n'ihe obi onye tisi egwu mana o nwere ihe ojeta ya ma a na-egwu ochiri atụrụ ụtọ okwu tukwu ọnwa ya fọdụ o nwere ego fọbọdụ oche nke ya ma nke dịkwa ọtọkwa ụtọ mana ibe na-ekwu bụ ukwu tukwu ọnwa ya fọdụ na mụ mara ọya nwere ebe ya afụ ya na si ejikwa wee chee egwu ibe anyị kene nri ya ụmụaka na-asị m jee n'ebe akwa gị tie n'egwu mụ na ada nwaanyị nwanyị elu oge zụrụ na-ebịa nna m ọ nwere ego egwu igwe obesiri ga n'oke onye ngwa egwu na-atọ mụtọ n'anya na asị ga nwere nke a wee asịkwa ike dị na-akwụ ugbo ọkwa mgbasa ebi abịa mpụ na ọ nwere onye gị bụrụ onye nka ese ndị na-akwanye elu sekọ nwa ese m ike ibe dị na nnukwu anụ nkịta ya nke a ka were wee natara ihe nna ibe ahụ na-ekirikwe nkiri ihe na-eme ebe ọgwa na makara ti egwu akwa na n'ụba oke mmanwụ nọ ọkwamutu mgbata akwụ ọnwa ya wetara Igbo mesịrị ka n'uke omesịrị ka ike dị n'agwụ na ụmụ ojii ya ego ji ahụmahụ ire ka ntị ekwe mkpu n'ọnụ be anyị nwere m doo nke a bụ asụsụ be anyị nwere m doo ya na ire akarịa anya abịa ụbọchị abụọ ihe